Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na ọ na webụsaịtị nke ndị obi nwanne m, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ihe ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. Ndị Igbo ndị ọma na-ege m ntị, nke a bụ ozi ọzọ rutekwara anyị aka n'ụbọchị tata. Ndị IPOB ezinụlọ nke nọ n'ala UK ekelekwa na ezinụlọ Maazị Nnamdi Kanu, onyeisi ndị IPOB, n'ihe gbasara ihe nke ukwuu mere ha gbasara ọnwụ nne ya na nna ya. Ndị IPOB ezinụlọ n'ala UK chetakwara wee kene Chukwu Okike Abịama, wee na-asị mama anyị bụ Lọlọ Ugeze Kanu na Maazị Eze Israel Okwu Kanu na mkpụrụ obi ha niile nke hapụrụ ụwa maka ihi ihe ọjọọ nke ndị Naịjirịa na ndị omekome kpọrọ onwe ha ndị ọhaneze ndị Igbo, na ndị kpọrọ onwe ha ndị eze na ndị ọzọ n'ala Igbo, na ndị kpọrọ onwe ha ndị ọchịchị n'ala Igbo. Ihe ọjọọ nke ha mekwasara ezinụlọ Kanu n'oge gara aga nke anyị niile ma. Ha buru agha dị iche iche wee buje n'obi Eze Israel Okwu Kanu, wee gbuo ọtụtụ ndị mmadụ n'ezinụlọ Eze Israel Kanu, nke kpataranụ na Eze Israel Okwu Kanu na nwunye ya bụ Lọlọ Ugeze Kanu ejikwatanwuho ya bụ ihe nke nnukwu ọjọọ mere na obi ha. Ha wee hapụ ụwa wee naba. Ndị ezinụlọ IPOB n'ala UK rụtụkwara aka wee sị na ọ bụrụ na ị bụ nwaafọ Igbo, bụrụ nwaafọ Biafra, ka ekulite n'oge ugbu a wee mara ife a ga-eme ka edozie ala Igbo. Na nkịtị a anyị na-agba na usoro inwere onwe anyị bụ Biafra site n'ime Naịjirịa, na ọ bụrụ ihe dị mma, na onye ọbụla ga-ekulite n'ụra, onye ọbụla ga-agba mbọ n'ụzọ ọ ga-agba ka ya bụ ihe nke na-eme n'ala Igbo ka ọ kwụsị, maka na anyị abụrụ otu n'ime Naịjirịa, anyị agaghị abụnatakwa otu n'ime Naịjirịa. Na ọ ka mma ugbu a ka anyị kwuo eziokwu, kwudo n'eziokwu, wee mee ngwa ngwa ka emeghara ọdachi, ka ụdị ihe nke a kpọtụrụ na obi Eze Israel Kanu ka ọ hapụ ịkpọtụ ọzọ, na nke kpọtụkwaranụ mgbe ụmụnna anyị na-eti oke mkpu ka ụwa nụrụ ọnụ anyị, n'ihi na ndị Naịjirịa na-emegide anyị, na-anapụ anyị ihe nke ruru anyị n'ike, ma na-egbukwa anyị n'ala nna anyị nyere anyị n'ohere nke ka anyị wee na-adị ndụ ka ndị dị ndụ. Ha mekwara ka anyị mara na ndị na-akpa nkata ọjọọ ka akpagide ndị IPOB. Ha mara amara na aka Chukwu Okike Abịama dị na usoro na njem IPOB, na ihe IPOB kwu n'ime ka ọ dịrị onye ukwu mma, ka ọ dịrị onye nta mma. Na ọ bụrụ na ị chọrọ ịma ihe na-eme na ime IPOB, gị jekwa binye aka n'akwụkwọ ndị kwere ekwe na ha agaghị akwatu ala Igbo ọzọ, na ha agaghị ekwukwugide ndị Biafra ọzọ, na ha agaghị agbakwa mgba gbagide ọbịbịa ndị Biafra ọzọ, ana ha ga-akaba ahụ wee mee ihe niile nke dị n'ike nke ha ji wee bụrụ mmadụ, wee kwatuo ndị nke a na-akpọ ndị Naịjirịa, na ndị niile kwere na Naịjirịa ga-adị dịrị gaba. Ekelekwa m unu. Ọ kakwa mụ bụ ọka akụkọ Maazị Ugwu Okechukwu. Ka anyị bịakwanụ.
ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na webụsaịtị nke ndị obi nwanne m, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ihe ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi.